Where you when? Wabokada. Where's Punkena Wibe? Yeah? You know, that's true. You can in a shit of Chaco. NwanyiAwka's, Oh, ebe. because Eke. Mabane kaiga. Ndiwe kwan. I not ya. Arumaza. Okay, mbana adana zini old model an otegonu. No area kaiga ba uzo adiro. Ima uzo adiro mma. Ima mpamele. Obosi na ajo uzo. Say la drum. Uzo eke kwani gallop juru. Okay. Agwa. No no of my hair. Bianu. Bala. Ngwanu na-eje n'ọdụ m ọsịsọ. Kedu otu na-eje when iwe agatara m? Na-eje n'ọkwishi m gba agada. Ọ bụ na ada apụ ego gị sebe ka dị tuo na. Ị na-apụ ala. Kezi m ọkwishi m gba agada, gba m agada. Ọdụ n'ụzọ. Ịma na mgbe a na-ekwu before na o nwere ibe dị na agbụrụ ụnụ mana ka m ghara ịkpụ ya ara. Ritugo ọ bụrụ m ya rapụta gị. Rituo. Ihe azapa m. No. Rituo. Nekwe nwoke m o. Nekwe m ichuo. Lo. Ọ mụ bịa chiwe obu. Ndawa obu. Ị na-apụ ụmụ nwa, ọkada ụmụ nwa. Biko kwala ibe shim n'iru fụọ. Ị na-ache ka planta. Ito, mo sọ ya try kwa kutem na obodo ebe. Eje nke egwu.